asị na odogwu abụrụ na onye chọnụ emebe amala odogbunu maka na ife onye na-eme n'ụwa nke a ya ka ekwe ji akpọzi enu maka na odogwu na-eme mkpọtụnụ omume ka a na-eme odogbunu adị abụ odogwu abụ n'elu ụwa nke anyị nọ ayo Adazo odogwu na nkịtị emebe amalodogwu emebe amalodogwu odogwu abụrụkwa na onye John emebe amalodogwu emebe amalodogwu nu emebe amalodogwu ajabute odogwu na ụbụnụ a na-eme odogwu emene n'ụwa emebe amalodogwu abịa lụrụ na lọnchi ụfọdụ zegachie n'iru oche n'ezie na lọnchi na-ebido ewele ọsọ jebe n'azụ maka na okwu abagodo ego mgbe eji ama odogwu ndị odogwu ademe mkpọtụ n'ụwa vanụ va na-ezo irube ezo nnu mana ego va na-ekwu okwu ego va na-eme mkpọtụ nnu agbata obodo afụva n'anya nnu maka na isi efinu adị efu n'ite ofenu osisi pụtara ife na-egbu nwoke nnaju nnu o wee bụrụ maka obele nwa Chukwu gozi agozi akụ ya karịrị akarị nụ ego na-eme mkpọtụ nụ ya ka o ji bụlụ odogwu n'elu ụwa nụ ọ bụ onye ka nnekwu maka ya nụ Prince Emmanuel Chigbo Okereke Blessed Moloya afọdịmba gbogo gị mie nụ nwoke gbasiri ike nụ Blessed Moloya nụ we blessed money akụye nwere ngwụsị machanụ Blessed Moloya onye ọma Moloya nwachimeleze oke osisi bilinu Blessed Moloya onye ọma gaba n'iru onweli na onweli ibe nụ onye ọcha bilinu Blessed Moloya Blessed Moloya nwachimeleze bilinu Chairman Chief Executive BMG ife kwuru ka anyị na-emenụ odogwu amụsị nụ na ụmụ ọkara ihidukọma Ancient Kingdom utu dịka emulodogwunu let
Emmanuel Okereke SH1 n'Ọkata nne m lodogwu bienu Lolo Lilian Okereke Superwoman Woman leader the great mobilizer Ezinne Gabanirunu na nwaanyị kwe n'azụnụ Ezinne bilio kedu maka ụmụnne yi n'ifu n'anya nụ Adanne Chinelo Mary Jane Okereke Chisom Immaculate Okereke Mmesoma n'isobilinu Mmesoma Nwokereke Okechukwu nwanne ngaba n'irunu Okechukwu Okereke Ngozi Chukwu n'ili ya nu Ngozi Chukwu Olivia Okereke Emebe amalodo bundo maka Emebe amalodo Yelibe gamalodo jegodo Emebe amalodo Ego bikenu Emebe amalodo bikenu Money na power Amalodo bundo na kwechila Na babu molodo Oyibuli bego inu Amalodo Blessed Malayan si mụ kenebe ndị odogwu ibe ya nụọ Prince Bukas Akụdoro Oke nwa m ụzọ bilinu Bukas nnekwu odogwu nụ Odogwu musamusinu n'Orumba South Ojidupulese Emogo na Jakarta Ọzọpụlụ ndị ego nyọma bilinu Bukasi na Jakarta nnekwu mmadụ nnekwu odogwunu odogwu ego na-erube n'isi Bukasi na Jakarta nyọma bilinu odogwu muze bienu obele nwabala kwelisi elisi Blessed Malayan si mụ kenebenu Prince Chinas Ezani Denifeso Mr. Tuyorati Negwe keneyinu onye ọma na Jakarta Ezedo bulubulu bena kunu Mr. Tuyorati Negwe keneyinu ọgaranya nwere obi salisalinu Moloye si mụ keneyinu n'enu ụwa kedu maka Prince Tochukwu Ude ọgaranya odogwu nwa musinu n'ụbahụ dalọkịja isi ejenu o jiri upie mogo gị bilinu o mechili ofu ụbọchị odogwu nu afọ nwa elo danenu nwaka nwa nọkịja nu Eso mogodo bilinu ọgaranya na-enye ebe ya na-enwe aṅụ n'elu afọ nwa elo dana
Moloye si mụ keneyi Prince Eze Chimeleze anụ kpọrọ nkụ na-eju ọnụ n'ụwa n'Ikadu n'Igbo steeti nkenke anyị na Jakarta oke nwa bilinu egwu ekeneyi egwuregwu ka ejebe ma mpụta ulinu ejezute odogwu n'uru Igwe Kisi oke nwuli bilinu Moloye si mụ keneyi n'ezi oyi kaja nwanne mmanụ Igwe dị ọra mmanụ ọpụta ọra fụ ya n'anya nụ oke nwuli bilinu egwu ekeneyi o anyị ekenebezienu Prince Nnaemeka Ekedoka odogwu na Iduboma Moloye si mụ keneyi afọ mayi kalịlakali n'elu ụwa auxiliary music the guitar magician onye ọma na Jakarta egwu ekeneyi bilinu wakọkọ na malabianu ezi oyi bịafọ manyenu managing director Empire City Suites CEO Council King Oil and Gas Nigeria Limited Yana Council King Global Resources oke nwụbọ ma bienu oke nwa musemusenu n'Iduboma wakọkọ na Malaysia onye ọma na wakọkọ na Malaysia gị bilinu emebe amalodogwu onye ochi Iduboma bienu egwu ekeneyi wakọkọ na Malaysia Moloye si mụ kenebenu Conrad Nwiyo Ugochukwu gị na Oliakụ enu ọtụgbalagozo gwenye onye ọma bilinu emebe amalodogwu Managing Director Ugovic Ventures oke nwa Iduboma bịanu onye ọma na Filipinu Moloye si mụ keneyi kedu maka Prince James Smith oke nweghị memba n'ọnụ onye ọma na Jakarta onye ọma na-atụ okwe ndị ọcha Azaman the internet money afaghị kalịlakalịnụ agụghị kalịlakalịnụ Moloye si mụ keneyi n'elu uwenu kajebe na n'ụlọinu ka njezute odogwu Prince Ejezona Chukwu Obi Eze Rupia bilinu onye ọma na Jakarta aka na-eme ọgọ gaba n'iru ego ga-agbaga fọnụ Harmony ekeneyi kedu maka ezi ogolinu nwanyị onyocha mana ife ndị ojii dị ya mmanụ Pretty Lady Dia Obi nwanyị ọma bilinu n'elu ụwa ka ejebe ụmụ n'ọnụnụ ejezute odogwu ọ bụ onye ka anyị na-achọzi n'egwu Prince Onyedikachi Dandisi Okoli Papa Chimamanda onye eze na Jakarta
nwata togo n'olunu ọzọ pụlụ ini ego nu ezo mmogo wowowowowo ọpụta ọrafu ya n'anya o ji moto mogo wa na ụmụ saisanụ ezo mmogo nwata togo n'olunu obichiluzo onye ọma bilivu eze mmogo onye ọma gị gaba n'iru o ji moto mmogo dedi so n'ennekwu odogwu o ji moto mmogo nwata togo n'ọrụnụ onye ọma gaba n'iru amụ niile kene inu kajebe Malaysia nu eje zute odogwu Injinia Franklin Ọsọndụ Okafọ CEO Factors Construction Company Kuala Lumpur na Malaysia odogwu ilu ụgbọma ji eme ọnụ onye ọma gaba n'iru nu na chukwu okwe n'azụnụ moloye na-ekene inu kedu maka Alhaji Ugochukwu nu Alhaji na Jakarta odogwu na kali odogwu nu onye ọma bilinu onye ọma na idu bọma kedu maka ezi oyima Prince Edward Ozioma Promise onye ọma Legacy na Jakarta agụ idu bọma onye ọma gaba n'irunu member Sunshine Brothers International Club molo yesi kene inu mezo yikado nwanne mmanụ molo yesi mukene mezo yenu Comrade Gabriel Nnamdi Owando ezo yikado nwanne mmanụ molo yene kene inu onweli no nwibe dị mmanụ na Jakarta kajebe Filipinu ejesutezi oyimu eze ndị Igbo na Manila Philippines Prince Chinemerem Chukwudi ihe kweme oke nwa na ihe nna Autonomous Community Ihidubom akwatiwala ki bilinu akwatiwala ki na Malaysia alose mekulagu nwenu na Manila Philippines afagi kalila kalinu akogi kalila kalinu amoni ekene inu onye ọma na-emeto onye ọma na-emeto eze ndị Igbo na Filipino onye ọma bilinu onye ọma na-emeto akwatiwara gị n'Igbo odogwu onye ọma na-emeto Prince Francis Owa onye ọma tanko na Jakarta moloye si nke neyinu onye ọma na Jakarta nụ Asian Money egwu ekene inu VIP na Jakarta onye ọma bili VIP na Jakarta onye oche Ihidubom n'Imo steeti ka isi jere onye ọma gaba n'iru nu na chukwu kwe n'azụ nu moloye si mụ kene inu adịe m odogwu na nkịtị nu adịe m odogwu na nkịtị onye si emene n'ụwa nu ka ekwesị akpọ ya nu odogwu abụrụ na onye chọnụ
emebe emebe amalodogwu n'enu ụwa onye ọma mụọla ya enu onye ọma na Jakarta n'enu ibuzi odogwu n'ụwa amoni na-ekene yi emebe emebe amalodogwu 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 nkoye na-emebe emebe emebe amalodogwu emebe emebe amalodogwu emebe emebe amalodogwu emebe emebe amalodogwu emebe emebe